Ndị be anyị, ekene m unu. Afa m bụ Ada Ebubedike, ada ndị Igbo. Nke onye chi ya zere. Kedu ka unu mere? A na-emekwa ọkụ ma na Igbo amaka. Igbo mara mma, ọkwụnụ ma. Biko nụ, ndị be anyị, ana m ayọ ka anyị dozie ebe anyị. Onye ọbụla bụ onye Igbo, biko nụ, nataba ka anyị dozie ụlọ. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo, kawa ahụ fụ na anyị na-edozi ala Igbo. Ndị nna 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 anyị doziri ebe a, doziri anyị ya, anyị wee nọsala ahụ. Ka anyị nwa dozikwelu ndị nke na-abịa abịa. Biko, ka anyị hapụ imebi ya, ka ọkụ a kụnyere anyị n'aka hapụ ịnyụnahụ anyị n'aka. Asụsụ Igbo, erimeri Igbo, nri ndị Igbo, ka anyị na-akụziri ya ndị na-abịa abịa, kụziere ya ụmụ anyị. Biko, ka anyị hapụ ịdị na-agba onwe anyị mgbe okpuru, ma ọ na-anụso onwe anyị ọgụ, ma ọ na-esesi onwe anyị okwu. Ka anyị were udo wee na-aga. Ndị be anyị, biko nụ, achọrọ m ịgwa unu na omenala Igbo bụ ka anyị si ebi. Ife a na-akpọ omenala Igbo bụ ka anyị si ebi, omume ndị omume anyị, ya bụ omenala Igbo. Ana Igbo dị, anyị wee bịa n'ala Igbo, anyị pụta n'ala Igbo, ya ka anyị si emesizi ala Igbo omume ka a na-akpọ omenala. Omenala Igbo abụghị religion. Ndị na-eme traditional religion dị iche n'ihe anyị na-akpọ omenala. Ndị na-aka ụka dịkwa iche n'ihe anyị na-akpọ omenala. Ihe a na-akpọ ụka anya bụ Christianity dị 150 years old ebe a. Ndị na-eme traditional religion orubeghị 500 years old. Ndị na-eme traditional religion ebe a orubeghị. Ọ batara abata mgbe e rere ndị be anyị. Ọ bụghị omenala Igbo. Ka anyị hapụ iji ya na-aghọtafe omenala Igbo, ka anyị hapụ iji ya na-esesi onwe anyị okwu. Alụsị abụghị omenala Igbo, ụka abụghị omenala Igbo. Ha ncha bịara abịa. Ka anyị hapụ iji ya na-esesi onwe anyị okwu. Ụfọdụ ndị a na-eme traditional religion nwere akwa ha na-eyigasị, bụkwa ofu ihe ndị ụka na-eyi. Ị na-anya were anya oke nene ihe a na-akpọ traditional religion ọfụma, ịfụ na ha niile bụ ofu ihe, ha na ụka bụ ofu ihe. Ka anyị hapụ iji ya na-esesi onwe anyị okwu, ka anyị hapụ iji ya na-anụso onwe anyị ọgụ. Biko nụ, anyị Igbo, ka anyị si pụta, o nwere ebe ọzọ anyị na-eje. Onye ọbụla bụ onye Igbo, anyị si n'ala Igbo pụta. Ndị nna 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 anyị izizi si n'ala Igbo pụta. Anyị mechakwa ihe anyị na-eme n'ụwa, anyị ga-anakwa n'ala Igbo. N'ala ya ka anyị ga-abanye. Ebe a ka anyị si, o nwere ebe ọzọ anyị si. Ka onwe anyị juo anyị afọ, ka ọ hapụ ịbụ ịpụta, ọ na-adị gị ka ọ gị jebe ebe dị otu a, ma ọ gị jebe ebe dị aṅa. Ebe niile anyị na-asị ka anyị jebe, ala Igbo kacha ha mma. Eji m onwe m agwa gị, abịa n'ala Igbo a, ma obodo ọbụla nwere mmụọ na-eche ya nche. Onye nwe ala Igbo a bụ Chukwu ndị Igbo, ya bụ Chukwu. Chukwu adị n'afọ anyị. Onye na-eche ala Igbo a nche bụ chi ndị Igbo, ya bụ chi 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 adị n'afọ anyị. Ị na anya n'ala Igbo, ị ga na-anụ ndị na-aza Chukwu Ebuka, Chi Chukwu, Chukwu nọ nso, Chinedu, Chinaza. Nke ọzọ bụ Chidera, Chi Chiọma, chi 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 ya niile, ya bụ nke anyị. Isi ha na na Chukwu na chi pụọ, ị na-eme mistake. Ọ bụrụ na ị chọrọ ime ihe mmụọ, isi ha na na Chukwu ndị Igbo pụọ, ị ga na-eme mistake na-aga n'ihu. Afọ ọbụla ịsọkwa ka ị na-akpọ, afọ ọbụla ọsọ gị na-akpọ, ihe ọbụla ọsọ gị na-ekpere, ọ bụghara na ọ bụrụ Chukwu na chi ndị Igbo ka ị na-ekpere, ị ga na-eme mistake. Biko na ụmụnne m, ka anyị kpọba chi ya dị n'afọ anyị, maka na ndị nna nna anyị ma na anyị ga-elo ụzọ wee techie ya n'afọ anyị. Afọ anyị bụ code, afọ anyị bụ ife anyị bụ history ndị Igbo, original history ndị Igbo. Achọzina history na ọ dị n'afa gị. Nene na afa gị ọfụma, cheki emini na afa gị, fụ na history ndị Igbo. Chukwu na chi bụ nke anyị, nke a bụ nke anyị. Ndị batara ebe a bata bụ technology ha ji a advance their own agenda bata, ya bụ ndị bata with traditional religion, bụrụ ọgwụ bata, bụrụ alụsị bata, na ndị bụ ụka bata, ha ncha niile bụ ofu ihe a. Ifugi ya, the same thing. Biko nụ, ka anyị hapụzi ihe anụnwa. Biko, ka anyị fụ onwe anyị n'anya, onwe anyị ju anyị afọ. Ọ bụrụ na akpọ gị onye Igbo, zaba onye Igbo. Ọ bụrụ ana na isi na Igbo pụọ zaba ihe ọzọ, imebe mistake. Ọ bụrụ na ị bụ onye Igbo Nsụka, be proud of yourself. Ọ bụrụ na ị bụ onye Igbo agba enu, maọbụ Igbo agba anị, maọbụ Igbo abaja, be proud. Ọ bụrụ na ị bụ onye Imo maọbụ Abịa, mkpọ ọ bụla akpọ gị, dị proud. Obodo oyibo niile unu na-agbaga, ndị anyị, ndị anyị niile na-agbaga, ọkaba anyị mma, ọkarọba anyị mma. Iji chekwa echekwa ekweche, ana Igbo kacha mma, ndị Igbo kacha mma. Ị na-afụ ka anyị si eme ihe, ịfụ na anyị nwere ebube Chukwu n'ime anyị, igosi na anyị bụ ụmụ Chukwu n'eziokwu eziokwu. Ndị ifu ndị Igbo ka anyị si egoli, ịfụ ka anyị si eme ihe, ịfụ na anyị bụ ezigbote ụmụ Chukwu. Bụ ụmụ mmadụ ga-esi ebe o si bịa bịa kụziere anyị onye bụ Chukwu, na anyị bụ ụmụ Chukwu. Ịchọ ị na-achọ Chukwu n'onwe gị anya, na ọgụ a bụ representative gị nwa bụ ihe dịka Chukwu. Enezina ndị ọzọ anya, kpọwa Chukwu, kpọwa Chukwu. Biko na ụmụnne m, ka onwe anyị ju anyị afọ. Ihe niile a na-eme na be anyị, ihe bidoro ihe ndị anyị na-eme na be anyị bụ anyị afụghị onwe anyị n'anya, anyị enweghị afọ ojuju nke e nyere anyị achaghị anyị n'anya. Ọ bụrụ na ihe dị na ana achara anyị n'anya, anyị ama na-agagharị n'obodo niile na-ata afụfụ, anyị ama na-agagharị na-achọ onye anyị ga-anata nke ya. Ọ bụrụ na nke nna ndị nna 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 anyị dowere ebe a juru anyị afọ, anyị ama na-anụ ọgụ niile anyị mara anụ, anyị ama na-esesi onwe anyị ọgụ. Afọ ojuju godi, afọ ojuju ka anyị ga-eji wee solve problem anyị Igbo, ya na ịfụnanya. Jealousy dị too much. Gịnị na-ebute ya? Mmadụ enweghị ihe mmadụ nwere ejughị afọ. Biko na ụmụnne m, ka anyị fụ na onwe anyị n'anya na ọhịa nna anyị, ọ ga-adịrị anyị na mma. Ise. Ije ije ngala, ụmụ Igbo, natabanụ ka anyị dozie ụlọ.